meaning and how the thing work. So we are not buy. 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 Okay. Can you buy Kusiria now? Oche ha Biafra mepe account now. Ego bula omu Biafra turu na account ahụ. Enweghị ike isi na ọ because onwe ike isi na ọ maka na o shiri humanitarian account. Asị ka ewere ya agaga nyebe ndị lụbọg na Russia ọ ndị lụbọg ebe no. Ihe eji mepe ya wụ maka ndị Biafra and ọ nọ na under ndị humanitarian service. So ego ọbụla eji nga wepụga a ga-eji ya gaga nye ndị Biafra. Ego ọbụla ime ya nga wepụta a ga-enye ndị Biafra. Amasịkwa Amerika chiga ego nke ahụ ọ bụ ego Biafra ka ọwụ. But ihe mere na ejikwa ya humanitarian account bụ na ọwụ asụ na ndị taga ahụhọ ndị lụba ọgụ ndị na-enweghị onye ndị a ga-enyere aka ewetara ndị na-enweghị ihe ga-eri ewetara. So akaụntụ ahụ emepere n'aha Biafra. Then ego ọbụla abatara nga ahụ a ga-ewere ya gaga nye ndị Biafra. Ewetara ọwụ ya ihe datị n'ụwụ ọwụhụ dat na ọwụ eweta because of akpọrọ ya humanitarian account ewerezi ego ya agaga nye ndị lụbọg na Gaza ewere ego ya agaga nye mba ọ dị ka NGO aka ewetara ga-emepe aha akaụntụ na ọbụla ji mepe akaụntụ. So ego ọbụla ị natara ọwa aha ndị ahụ ọwụ ide popos iji mepe akaụntụ ahụ ihe ebe ego ahụ ga na-aga. Okay my brother, ọ dị ka nkọwa gị adịkwa ọgbagotego ka anyị were ọnda anyị nkụzi gị adị oke ịnụgo ka anyị were onye na-aghọta ya gajụ ndị ya dị ya ha na-aghọta ya gajụ ndị ya dị. Gentle, our PLA, they have to cooperate now because the way Ogenkere and their group are going about them now is not normal. It is not normal. Our decentralization is the best. You know, our decentralization is the best. Ega agwam na alubog na Abia State. Give me respect, Gentle. Na Butuzo no Imo State. Ka call. Government neighbors na ga webe gaga lumo gomba. Oka mana that decentralization. Ndị Abia State ahụ no nga ebudo lobagodi dog. Before only let to haka or one of the central commander. Before only let the central commander haka alumiana dog. So that and we can save our life before Haman we are now abra like a good place. Yeah. So and when you can this decentralization, the only thing we have funded. How we go again here, sustain her. But the outcome all solid. So anybody that is telling you that is not normal, don't listen to that person. Don't listen to that person. Our government, we must surely support it. No matter how, we must surely support it financially and otherwise. Okay, we must surely follow our government. So that is just it. Thank you, my brother. Thank you so much. Thank you, my brother. Thank you. You have done the job. I really appreciate you. God bless you. Thank you. So let me call this our brother. This may be the last caller. Hello? Hello? I see you, man. Okay, can't get them. I'm already getting out of that. No. Okay. Orangin. Triple M. Don't give me time. You can just mention. Yeah? It's a report. But oh, Triple M. Okay. Now, Triple M will not. The floor is yours. I know again. Okay, thank you. Yeah, you're welcome, bro. Thank you, my brother. All the people, everybody that spoke very well. I really appreciate everybody. But I want to tell you this. To be frank, I don't know whether Ogenkere